Hell. Onye ajụjụ ajụkwa m ọzọ. Ịjụọ na nke anyị asị na Uchechi sịrị. Mana ka anyị bido na mbụ, anyị bụ ndị Igbo, maka ihe ọbụla m na-ekwu, ndụmọdụ ọbụla m ga-enye, ana m eji n'aka na ụmụnne m nwoke na nwaanyị na-ege m ntị, ndị na-anụ asụsụ m na-asụ ọkwa ya. Ihe eji wee mara ndị Igbo sitere na mgbe chi kere ụwa bụ na anyị bụ ndị na-agba mbọ. Nke abụọ bụ na ndị Igbo abụghị ndị na-achọ ka ime, onye Igbo na-achọ ihe ọbụla o nwere ka ọ rụpụta ya n'aka, mana ọ bịazi na-atụzi n'ọnụ na ịgazie n'okporo ụzọ dịka isi kwuo, hụ ndị na-akwagharị n'okporo ụzọ, ịpụta oge ụfọdụ agba ajụjụ ọnụ, ọ bụrụ ụmụada Igbo. N'ala Igbo, ihe mmadụ ga-eme ka nkụ. Dịka m si na-ekwu, onye ọbụla Chineke ka o nwere ihe Chineke nyere gị n'aka na ịkwesịghị ịga gụọ akwụkwọ wee mata. Were ya nụnụ, enwere ndị na-eme isi, enwere ndị na-adụ akwa, enwere ndị na-ere ahịa. Ihe mma bụ na onye ọbụla nọ n'ụwa kwesịrị inwe egwu Chineke, maka inwe egwu Chineke onwe ụfọdụ ihe ịma ahụ onwe gị ka ị na-eme. Mana biko, nwaada Igbo ọbụla na-ege m ntị, biko iwere arụ gị na-akpata ego awụ ihe eji wee mara anyị. Anị ya bụ ihe ọ dịghị Chineke mma, ọ dịghịkwa gị nwa bụ onye na-eme ya mma maka ahụ gị, maka na a na-eme ya bụ ihe ọtụtụ ihe ọghọm dị iche iche na-apụta na ya. Negharịa anya n'akụkụ gị, na anya n'ime onwe gị, ị ga-ahụnata ofu ihe Chineke ji gọzie gị, ị nwere ike iji wee na-akpata ego. Dịka m si wee kwuo, mụ abụ onye okwu okwu. Oge ụfọdụ ngaga kwuo okwu, mgbe gị ha na-akwụ m ụgwọ na nkwuru okwu, enwere m ike nga tụkwuru na asị enwetaghị m ọrụ oyibo, emeghọ m nke a, oge a na-aga narị gị, ị na-etinyecha aka n'ume ihe na-ama mbara gị uru. Nke mbụ bụ tụkwasị Chineke obi, na-atụ Chineke ụjọ, rubere ndị ezinụlọ gị isi, maka ọ bụrụ na erubere ha isi, o nwere ụfọdụ ihe ịma mme maka ụjọ ga na-atụ gị imebisi aha ha. Nke ọzọ bụ negharịa anya n'akụkụ na anya n'ime onwe gị, Chineke nna ga-egosinata gị ofu ihe ị ga na-eji arachapịọm. Ijugo m nke na-enye m obi ụtọ maka ị na-eso m n'ọha nta akụkọ. Onweghị ihe ọbụla m dere decha mama nkwu maka udo, maka na udo dị ezigbote mkpa. Ebe ọ bụ na udo dị, ọganiru ga na-adị. Ihe m chọrọ ịyọ onye ọbụla na-ege m ntị bụ onye obodo Naijiria, bụ obodo m si, ịma na abụ m ụzọ bụrụ na onye Naijiria wee jewe Imo na gawa Abịa na ndị otu ya ebe m si. Bikonu ka anyị nwee ntụkwasị obi na obodo a ga-adị mma, maka na oge ụfọdụ ihe a niile a na-anọ bụ na ụjọ na-atụ ndị mmadụ na obodo agaghị ekesa, ka m dọkọrọ nke m wee gawa. Ka anyị nwee ntụkwasị obi na obodo a ga-adị mma. Ihe ọbụla ị na-eme, bụrụ obodo gị n'obi. A na-agba mbọ bụrụ obodo gị n'obi. Ndị na-achịkwa n'anya achị, biko unu na-achị, chetenụ na anyị si ebe dị iche iche, ihe anyị chọrọ dị iche iche. O nweghị ihe na-adị mma ka onye ọchịchị ị na-ajụ ndị ọ na-achị kedu ihe unu chọọ, maka oge ụfọdụ ihe ahụ iche nọ ihe na-akpagbu mmadụ, ịgba ya ajụjụ na ị ga-ahụ na ihe onye ahụ chọrọ dị iche. So ọ ga-adị mma anọkwa ndị ọchịchị kpọkọtanụ ndị unu na-achị, jụọ ha ihe ha chọrọ, ka unu mara ihe ọ ga-awụ unu mere ha, obodo adị mma, udo tọrọ atọ. Ka anyị kwana onwe anyị n'anya, maka na onye hụrụ n'anya ịma mmejọ ya. Ọ ihe nwere ikwu. Ndewo. Ndị isi mbido telivishọn na-asị ka Chineke gọzie unu, maka na onye ọbụla rahụchara ụra cheta ka ọ ga-esi wepụta na-akwalite asụsụ ndị Igbo na omenala Igbo bụ ihe ndị isi mbido na-emeta ọfụma. Chineke ga-agọzi ya. Anyị bụkwanụ ndị Igbo na-ege ntị, bikonu ka anyị bịa kwadonu isi mbido TV. Ihe awụkwana nke anyị ekwukwana ka nke anyị wee na omenala Igbo ga-adịgide, asụsụ Igbo ga-adịgide, isi mbido ga-adịgide, ana ọ ga na-adị bụrụ ebe a nọrọ mgbe ebighị ebi. Ndewonu. Ajụjụ m nwere ịjụ bụ onye ga-ekwute ebe m sịrị na ngara praịmarị school. Ịsanya bụ ajụjụ, unu ga-eso anyị na ọha nta akụkọ na www.isimbido.tv. Isimbido nọkwa na Facebook @isimbidotv. Anyị nọkwa na Instagram na Twitter @isimbidotv. Ị nwekwa ike bịa na ọha nta akụkọ nke mụnwa bụ Uchechi Chukwuma. Anọ m na Facebook @Uchechi Chukwuma. Anọkwa m na Instagram @thefloxy. Thefloxy bụ DFLXY. Ịbịa ebe ahụ zanya bụ ajụjụ, eji m n'aka na ọ ga-enwe ihe ndị isi mbido ga-agwa gị ma ịzata ya ọfụma. Kedu ebe m gara praịmarị school? Ndewonu.